ga-agbakatakwanụ mma ekwe abịagba m ihe riri n'ikpeazụ o gerenụ ya nnọọ Igbo mụrụ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa n'ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Tọzde bụ abalị 30 nke ọnwa asaa afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ mkpọ mmamma n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa gramma ya zozere nke ọma baba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekpete na ana m agba mbọ odogbo nwoke dị na nwoke ahụ nwoke ekpete nnọọ na ahụrụ ama mmiri na-agwọta kode kedu ka o si aga eji m n'aka na Chineke na-emere onwe ya aha na ya bụ ihe ahụ ị na-eme nwanna Clara nwoke ọcha na ebe a n'ụtụtụ a nwaanyị ọma kelee ọha na eze na-ege ntị Igbo ndị ọma unu asala Chineke lele otu unu mere iji maka nọ n'ọfụma si m ya gaziere unu ndewo ịma na enwere m kesi today ịma na enwere m ikpe tata amaghị m o nwere ala ka anyị si mechaa ya bụ ihe omume taa ma enwe ike gawa ozugbo ekpebiela m ịga ya bụ ikpe ije zara ọnụ m ama m na-aghọta enwere m ikpe taa by 11 ka m jele ma aga m azọta nwe ọkụkọ ahụ ucheche ma ndị ụmụ dibịa mechiela ikpe a yesiri mechi ikpe gịnị kedu ka esi mechi ikpe ụmụ dibịa ọ na-emechi ikpe eleji ọ na-emechi ikpe gị na-akọ ihe ị na-akọ kedu ikpe emechiri a sị na ikpe ọkụkọ ahụ na-emechi esi luo ya ihe nyere anyị wee ihe iti aka n'obi gị na-akọ ọ bụghị imechi ikpe eme ihe ịma prọsesị a na-aga tupu emechi ikpe uche a na-aga ọtụtụ prọsesị na tupu emechie n'ikpe n'ihi ya agala ebe ahụ o nwere ala ka anyị si mechaa ihe omume a n'ụtụtụ a ma agawa jezara ọnụ m agaghị m agbafuora nwoke ihi agba ụmụ dibịa biko no anofolo enweghị m ike ịgbafuora nwoke ihi agba ọma mme anyị eje tiwe objection my lord ebere ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ tupu anyị agbapụ ya ọsọ mee ka ị mara ya bụ isiokwu anyị ga-elebake n'anya n'ụtụtụ anyị chọrọ iji ohere a kelee ndị obodo ụmụ dibịa kụrụ na nke onwe ya bụ nke dị na kansụl ime obodo Owerri West nke steeti Imo bụ ndị wụchara n'ụbọchị ụnyaahụ maka ihe omume anyị bụ ojezuru obodo anyị agba ha ajụjụ ọnụ ha enwekwana ike kọwara ọha na eze ihe obodo ụmụ dibịa na-asọ na nke ụmụ dibịa na-anabata anyị si ya gazichara ọnụ wee bụrụ ya n'ụtụtụ taa ka ọ dị anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ n'okwu a onyeisiala Bola Tinubu kwuru na ya na ndị opozishọn ga-agbakata mgba ruo na njedebe na ọ gaghị ekwe ka ndị opozishọn kee ya agbụ litoo ya ama m na-aghọta onyeisiala Bola Tinubu apụtala kwuo na ya na ndị opozishọn ga-agbakata mgba ruo na njedebe ya ma enweghị taịm ịbịa nyewe efe ya ma enweghị taịm ịbịa kpitiwa ihe dị oche ahụ adịghị na dictionary ya na ọ gaghị ekwe ka ndị opozishọn kee ya agbụ litoo ya n'ihe dị oche ahụ adịghị uche ihe a na-eme ọchịchọ ọgụ na mgba cherenụ ka anyị kọrọ na-abịa ozugbo ọ na-ekwuchi okwu a Atiku asị ya jezi ike fight terrorism Chineke fight hunger buo ya megide ọnọdụ enweghị nchekwa buo ya megide agụrụ buo ya megide ihe isi ike onweghị ihe ndị opozishọn mere gị leave ndị opozishọn alone ama m na-aghọta anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị ọ bụ ịgba ndị opozishọn mgba ka Tinubu ji wee bata n'ọkwa ọchịchị
ya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị bulie ekwentị gị zibatara anyị ozi na WhatsApp anyị site n'akara ekwentị abụọ 07074913438 07074913438 maọbụ gị gaa na Facebook anyị ga-zibatara anyị ozi ruo na Facebook chọwa Eko FM 100.7 Eko FM 100.7 maọbụ gị dee naanị Eko FM ISIOKWU FM kliki kpam kiriwe anyị zibatara anyị ozi like kwa ma share ya o wee bụrụ ya ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Vanguard gezie ntị 2027 agaghị m ekwe ka ndị opposition kee ma agbụ n'ụkwụ na aka litoo m ịhụrụ ọgụ a anyị ga-alụkata ya ruo na njedebe ka onyeisiala Tinubu gwara ndị otu pati ọzọ na-agba ya ụkwụ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na taa ji ezu ike ịbụ nwoke mmiri na-eri ka Atiku zaghachiri Tinubu n'ihi okwu Tinubu kwuru na ọ dị njikere ya na ndị opposition igujiji ma gbajie mbazụ. Nema awụsala ọwa n'ịgbara mba Brazil bọọlụ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị agha ala anyị azọpụtala otu onye agha ọwụ na mmadụ nkịtị atọrọla atọrọ na steeti Zamfara. Otu jikọtara ndị ụka Kraịst bụ kan akatọọla ogbugbu egburu mmadụ 30 na kansụl ime obodo Kawuru nke steeti Kaduna bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na bugodo ụzọ merie ndị oyi ọha egwu terrorist tupu gị ikpuwe okwu imeri ndị opposition ka otu pati African Democratic Congress bụ ADC gwara Tinubu. Gọọmenti steeti Abịa etinyela narị nde naira abụọ 200 million naira dịka ego a ga-eji amanye bilibọọdụ ime achụnta vootu kampen onyeisiala na steeti ahụ. Igirigi ama me na wata nwanyị 200 million uche ego kwa this money long go 200 million eji eme gịnị achọta vote ọ dị ego billboard uche ọ ka nga mewe ihe billboard ọ dị ka ego nọ na datin ntuli aka elu agaghị adịkwa fọnụ 2027 it is well nye ndị na-amaghị ịnọ na ya n'ụtụtụ a gọọmenti steeti Abịa ekpule ya n'ezi wara awa na tupu gị na-amanye bilibọọdụ sọ bụ kampen ime ntuli aka ime achụnta vootu onye isi ala na steeti Abịa ị ga-akwụ 200 million naira. Amami na-aghọta ebe anyị na-aga politics amami na-aghọta ebe anyị na-aga ịma gekwa ntị o ị hụrụ ihe ndị a na-eme bụ nsogbu anyị na-enwe. Ị hụrụ ihe ndị a na-eme ya na-eme otu anyị eleghara ya anya ihe a bụ nsogbu anyị na-enwe dịka obodo. Amami na-aghọta kedu ka ị ga-esi pụta na a ga-akwụ 200 million naira naanị maka ime achụnta vootu bụ kampen ka a sị na onye na-azọ ọkwa mụchie anya kwụọ ya bụ ụgwọ ọ bata n'ọchịchị gị ime West Pekt na ọ ga-ebu ụzọ gara ụzọ ime obodo gị ime West Pekt na ọ ga-ebu ụzọ tinye ọkụ latrik gị ime West Pekt na ọ ga-ebu ụzọ tụtegharịa ụlọ akwụkwọ ndị dakpọrọ adakpọ gị ime West Pekt na ọ ga-ebu ụzọ kewapụta ohere ọrụ tupu ya eriwe asị ịma na ihe ugbu a ebidola kemgbe steeti Anambra mere ya eme Enugu ati nke a mere ya eme enwere steeti ndị ọzọ na steeti Imo kwa iwaala mana 200 million naira akarịkwa ihe eji agwa gị si ihe tiwe wọwọ ma pichi ya ọnụ ya ebewena wee na akwa ịhụ na ya
from Ghana 50 million akwa ihu ni Igbo orula 200 million uche ka onye ga-abịa challenge onye jikwa n'ahụ ịnwakwa na wepụta ude ego a ka ego ị ga-ejizi emezi ihe ndị ọzọ nọ n'ihe naanị iji ma billboard then kwekwe maka ihe iji campaign mami ghọtara ọtụtụ na wow ọ dị ego ike agwụla mana ka anyị na-ekpe mara ma o nwere ihe anyị ga-ekpute Nema awụsala ọwa n'ịgbara mba Brazil bọọlụ nye ndị na-amaghị ya bụ Nema a na-ekwu okwu ya ọ bụ ọgba bọọlụ ama ama highest goal scorer mba Brazil anụrụ na o nyere 80 goals Pele enye 77 goals ọ ihe o nyere mba Brazil ọ gbalị akwala nọ kemgbe afọ 2010 ya mekere debut ya na senior team ruo ugbu a ọ gbalịrị ejikwanụ n'aka na ihe mere ya bụ Nema ji kpebie ịwụsa ọwa n'ịgbara mba Brazil bọọlụ ga-abụ n'ihi oke mmerụ ahụ ọ na-enweta na nke ikpeazụ a onye ma Nema ga-ama na Nema bụ ọgba bọọlụ o wee bụrụ ya anyị ga-eme isi gị nụ Nema gaa n'ihu nwaanyị ọma onye ụlọ ya na-ere ọkụ ọ na-achụ oke ka ekwunụ nke a na-ekwu ndị oyi ọha egwu terrorist a na-ekwu opposition party ọ dị egwu ike gara ka ọ dịla anyị la akpụkpọ akụkọ Daily Post gezie ntị nsogbu a na-atụghị anya ya ga-adị ma mmiri nwa baa Erufai ntị ka otu pati African Democratic Congress bụ ADC dọrọ Tinubu aka na ntị bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 mụ na ndị na-agba m ụkwụ ga-agbakata mgba ruo na njedebe ka onyeisiala Tinubu suru aka n'ala ma dee n'ire ntuliaka elu afọ 2027 kwesịrị ịbụ ndị Naịjirịa ga-ekpu ji nke gaje n'ubi na nke gaje n'ọba o kwesịghị ịbụ ụlọikpe ga-atụ ihe ga-eme ka onye enyemaka Atiku kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ntuliaka elu gọvanọ steeti Ọshụn o nweghị ihe ga-egbochi otu pati APC iweghara obi ọchịchị gọọmenti steeti Ọshụn ka onye isi oche otu pati APC n'ala anyị bụ ọkammụta Nentaweyiwa dakpuru oke mbibi ego Tinubu amaghịzi ebe ọnọdụ akụnụba ala anyị bụ Naịjirịa chewere ihu ka Atiku kporo anyị dị njikere ime ntuliaka elu aka mkpomọtọ na steeti Ọshụn ka onye isi oche INEC bụ ọkammụta Joash Ọjọ Amụpita kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ikwesịghị iji maka ndị omekome dị n'etiti ndị na-achị nama ji na-ekputọ ndị Fulani hụrụ udo n'anya ka onye Sultan nke Sokoto bụ Muhammadu Sa'ad Abubakar nke atọ kwuru ntuliaka elu gọvanọ steeti Ọshụn o nweghị mgbe anyị kwuru na ọ bụ Oyebamaji nke otu pati APC ka anyị ga-akwado na ntuliaka elu gọvanọ steeti Ọshụn nke otu pati SDP kwuru ahụ na Peter Obi na Amaechi dịka ha abụọ n'otu ebe na steeti Lagos bụ akụkọ ọzọ anyị hụrụ na werekwa ya bụ akụkọ ọzọ ahụ na Peter Obi na Obasanjo dịka ha abụọ n'otu ebe na steeti Lagos bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na anyị enweghị ntụkwasị obi n'ebe INEC dị na ha ga-echekwanwu vootu anyị na ntuliaka elu afọ 2027 ka otu pati African Democratic Congress bụ ADC kwuru nna anyị ji ndụ ya chụọ àjà maka ịdị n'otu Naịjirịa
ka ezinụlọ General Agụiyi Ironsi kwuru. APC dị ka ụgbọ onye amụma Noah ka gọvanọ steeti ji gawa bụ ma na Madi kwuru. O nweghị onye mbụ ma ewezụga asụsụ Igbo ka Rude Boy bụ otu onye n'ime PCP ya kwuru. Ịma nwanne ya bịara sị hụ Igbo language help. Ịwala na ọ ga-akụziri ụmụ ya asụsụ mba ndị ọzọ. Ya nwa na onwe ya bịazie bịa ka nta ya. Ịma ọtụtụ ndị ga-asị yes. Onye nke ekwuola ezigbo okwu. Mana gekwa ntị. Anwakwala anwa gị jiri maka ịchọrọ ime ikwutọ nwanne gị. Nwanne ofu nne ya. Ịchọrọ imegide nwanne gị na-eme ihe ga-atọ ụwa ụtọ. Ejima ya ụka. Ọ bụ eziokwu na nwanne gị emejọọla. Nwanne gị bụ Peter ekwutaghị ya bụ okwu o kwuru na hụ Igbo hụ indigenous language help, hụ Nigeria languages help. Ndị mmadụ na-akatọkwanụ ya. Ọ bụghị ihe mere gị ma bụ nwanne ya. Mgbe ụfọdụ a na-ekwu nwanne a, ụfọdụ ndị anaghị aghọta. Otu ọbara gị onye gị na ya nọrọ n'ime afọ, otu eriri afọ. Ejima wode na ọwụ ya, ejima ya. O mee na mistake gị capitalize ya on it na onwe ya onye Igbo ma ewezụga asụsụ Igbo. We know. Mana ihe abụghị the right time gị nwe ikwu ya. Anyị ma ihe mere iji pụtakwuo okwu a. Rude Boy. Ihe mere iji pụtakwuo ya bụ ka a sị na iwe ezigbo mmadụ, nwanne gị abụrụ gịnị ajọ mmadụ. Ama m uche ofu ejima ụmụnne abụọ amụtụ ha si ka ji kpọọ onwe ya ụgwọ kpọruo n'ọkpụkpọ nwanne ya ahụ n'ọkpụkpọ kpọruo n'ọkpụkpọ smotin piam kpọruo n'ọkpụkpụ. Onye nke a na-ekpe ekpere ka onye nke a daa, onye nke a na-ekpe ekpere ka onye nke a daa. Eticha nwanne ya otu ichega ka nwanne gị mee mistake ka ị capitalize ya on it. Bịa gbawa anyị na iwe ezigbo mmadụ. We know Rude Boy amaghị dị ka ezigbo mana okwu ikpuru ihe abụghị the right time gị nwa ga-eji eme gịnị ekwu ya. Gọvanọ steeti Jigawa Oma na Madi apụtala kwuo na APC dị ka ụgbọ Noah. Ọkwa anyị aga-ebe ama na-agwata ebe anyị na-aga o wee bụrụ ya. Otu pati African Democratic Congress bụ ADC apụtala kwuo na ha nwee enweghị ntụkwasị obi n'ebe INEC dị. Ha nwa atọrọsụ hụ INEC na INEC ga-echekwanwu vootu ha na ntuliaka elu afọ 2027. INEC pụtakwa n'aka nke ha si na ha kwụchi na ha ga-eme ya ihe n'aka nkwụmọtọ. Onye bụta ụjọ ji ndị mmadụ uche. Ụjọ ji a lot of people. Uche ezinụlọ Agụiyi Ironsi nwụrụ anwụ. Ha si na nna ha ji ọbara ya chụọ aja maka ịdị n'otu ala anyị bụ Nigeria. Anyị ga-ajụ nna anyị ndị hụrụ ọchịchị ya mgbe ahụ. Ka ọ dị onye Sultan nke Sokoto bụ Muhammadu Sa'ad Abubakar nke atọ apụtala kwuo na-ekwesịghị iji maka ndị omekome dị n'etiti ndị na-achị na ma ji na-ekwutọ ndị Fulani hụrụ udo n'anya. Ọ kọwara ndị Fulani dịka ndị dị peaceful, ndị hụrụ udo n'anya, na n'ihi ya ekwesịghị iji maka ndị omekome criminals dị n'etiti ndị na-achị na ma jiri ya na-ekwutọ ndị Fulani. Uche ịma na atụrịrị osi ofu aka rụta mmanụ. Ihe zuo n'aka niile. Ọnụ. Ọ dị egwu. Ka ọ dị Atiku Abubakar apụtala kwuo na Tinubu amaghịzi ebe ọnọdụ akụnụba ala anyị bụ Naijiria chewere ihu n'ihi oke mbibi ego ọ na-ebi. Eji m n'aka na ọ ga-abụ okwu a niile Atiku na-ekwu mere Tinubu ji wee pụtasị hụrụ ụnụ. Unu chere na aga m anọ unu eke ma agba ụkwụ na aka litoo m ọma mme. Yes, I am the president. Mana mụ na unu ga-agbakata mgba. Ruo na njedebe. Mkpi itie. Unu amara na ọwụ omunwe. Mkpi itie unu mara na awụhụ njagaba. Uche o. Mana enwere ndị kwesịrị ichewere ihu chewa aka mgba. Ya wụnụ ndị ọkpọ bandit. Terrorists. They are waiting. Every day atọrọla egbuola ọkpọ nwere ndị nke anyị nụrụ na atọrọla na steeti Imo. Ihe a bụ ndị Tinubu kwesịrị ịdị na-apịa ụkwụtara aza ya. Gị na ha apịrịkata ya bụ na-echere ha aka mgba. Ọ bụghị ndị opposition. Naijiria abụghị ebe a na-agba mgba, abụghị ebe a na-alụ ọgụ. Onye mere okwu ya ji wee daa sọ nha si onye isi ala concentrate hapụ ndị opposition rụọ ọrụ iji maka ya mee gịnị bata. Focus on insecurity. Thank you. Focus on job creation. Okay. Focus on hunger.
focus n'oke ọdịda ego naira na-ada. Thank you. Focus n'ihe isi ike na-adagbu mgbimgbim ebe niile. Ndị mmadụ atala eke. Focus n'okwu gbasatara ọkụ latrik anyị na-anaghị ahụ. Ya dịba. Hapụ ndị opposition. Hapụra ha mgba. Ha gbarawa. Uche mmadụ dị n'ihe ọzọ ya gbaa mgba megide nke enweghị nchekwa. Eche ka enweghị nchekwa uche ọ tọpụla ọgọdọ gbara ọtọ. Ka ọ dị ebelebe ga-egbu n'abalị 15 nke ọnwa Ọgọst na-abịa abịa bụkwanụ mgbe a ga-eme ntụliaka elu gọvanọ steeti Ọshụn. Otu pati APC na-ebuli oyi hot. N'ịhụrụ na nke ugbu a Adeleke na ọ ga-ekpetarịrị. Adeleke sikwana n'aka nke ya na ekwechirila. Adeleke so ọmụ maka ụnụ na-apịara ọkpụtara aza. Nwanne ya nwoke si wu Davido si akwa ọchịchị ahụ na ha ga-egbu jiji gbajie mgbasa. Ịma na mbụ APC ya apụtala kpuo na Adeleke otu pati kedo pati ya ahụ ọkwa aka pati bịara na-ama ha aka n'ihu na ọ dịcha ka ebe keke na pepe na-amaterela aka n'ihu. N'ịhụrụ gọọmenti House steeti Ọshụn ha mawo APC ewerachala ya. Obere oge na-etinye flag. Ama m na-aghọta ebe anyị na-aga. O nwere ka anyị si n'akụkọ na amụchiela onye ode akwụkwọ gọọmenti steeti Ọshụn. Adeleke agbawa ka mmiri ọkụ si abịawala ha o abịawala ha o abịawala ha o. So o nwebeghị ihe fọrọ. Ebere ya. Ama m na-aghọta politiks ọmetege n'ihi ya chebiri ka ọ ga-esi ada na steeti Ọshụn n'abalị 15 nke ọnwa Ọgọst na-abịa abịa Ọgọst nke echi. Ike gboro ka ọ dị ntụliaka elu afọ 2027 kwesịrị ịbụ ndị Naijiria ga-ekpuji nke gaje n'obi na nke gaje n'ọba. O kwesịghị ịbụ ụlọ ikpe ga-atụ ihe ga-eme ka onye enyemaka Atiku kwuru. Ama m na-aghọta. Akwa ịhụna ya. Uche ndị mmadụ ụjọ ji ebe ndị ọkaikpe anyị nọ. Ụjọ ji ebe ndị INEC nọ. Uche that is Ike gboro we dey look we know the judge. All the otu party African Democratic Congress bụ ADC apụtala dọọ Tinubu aka na ntị na nsogbu ọ na-eme ya expect. Nsogbu ọ na-atụ ya anya ya na nsogbu ahụ ga-adị ma mmiri nwa baa erufai ntị ma ntị erufai nwa pee na nke bụ eziokwu bụ na ha ma okpe Tinubu na-eti na ihe mere o ji ga were erufai kpochie bụ maka na ọ chọrọ ịkụ ndị opposition mgbọrọ. Ọ ma ihe erufai kara ime ya were erufai gbarịa mgbe wee ihu na o nwetara mmeri ya were erufai kpochie. Ihe a ka otu pati African Democratic Congress kwuru na ka ha na-elegode ya na mmiri ma baa erufai ntị mgbe ahụ ka ọ ga-ama na nkịta na-agba ụja na eze dị ya n'ọnụ. Ọrụ anyị bụ ịdị na-eme ka ị na-anụ akụkọ a. Ama m na-aghọta ebere ya ọmụnwa kwuru onye kwuru ADC ogwe ebere ya ka ọ dịla anyị la akpụkpọ akụkọ Punch gezie ntị. Anyị ga-agba mbọ ịhụ na ndị steeti Ondo tụnyere Tinubu vootu ichi nke ugbo abụọ ka gọvanọ steeti Ondo bụ Lucky Aiyedatiwa kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye bụbu onye isi oche kansụl ime obodo na steeti Kano bụ nwa amadi aha ya bụ Abdullahi Gali Shitu alaghachiela n'ịdụ akwa dịka emerechara ya na ntụliaka elu. Gọvanọ steeti Enugu bụ Peter Mba anabatala ka ewere ndị nkụzi na ndị ọrụ ụlọ akwụkwọ dị 6,580 6,580 teachers and school staff n'ọrụ. Na nke ikpeazụ a mba Amerịka ga-eti mba Iran ịchaka ka Trump kwuru bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Peter Obi agaala zute Obasanjo.
Peter bụ otu onye n'ime PCP apụtala rịọ ndị Naijiria mgbaghara n'ihi ihe o dere na asụsụ ndị e nwere n'ala anyị bụ Naijiria abaghị uru ma kwuo na onwe ya aya ọbụla o busoro ndị Igbo bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Pọnchị. Na ya bụ otu akwụkwọ akụkọ Pọnchị ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu kwesịrị ibu agha megide agụrụ na enweghị nchekwa, ọ bụghị ibu agha megide ndị opozishọn ka Atiku kwuru. Ndị ọrụ obodo na steeti Cross River eme na ngagharị iwe n'ihi ụgwọ ọnwa 11 ejikọrọ ha 11 months. uche ndị kwetụ ndị asha survive ga Ọ tụdịrị n'anya na aka na-arụ ọrụ kansụl ime obodo na steeti Cross River maka na echeghị na ihe dị oche ahụ dị na steeti Imo. Ama m na-aghọta, echeghị m na oteela anyị nụsọrọ ụkpọrọ ndị ọrụ kansụl ime obodo, oteela anyị nụsọrọ ụkpọrọ ha. So Cross River agbalịala na ndị nke ha na-apụta dị na news na enwere ndị ọrụ akachala ndị ọrụ steeti maka akachabe ndị federal akachabe ndị federal kawa ndị steeti ma ya fọdụ kansụl ime obodo nwụrụ pee ndị gọvanọ ji eme nihaw, ndị gọvanọ ji akpa emere nihaw, hapụ ndị a ka allocation na-aga direct to them. No way. Ha wụọ ndị uwe ojii na-anọ n'ụzọ Agbala, ha wụọ ndị uwe ojii na-anọ n'ụzọ Irete na block access here and there. Ọ dị ego were ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji gwa ogere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anyị eji nwayọọ nnọọ leba ya anya bụ isiokwu ya gbadoro ọkpọ n'okwu onyeisiala Tinubu kwuru na ya na ndị opozishọn ga-agbakata mgba, na ya na ndị opozishọn ga-ebujiji gbaji mbazuruo na njedebe, na ọ gaghị ekwe ka ndị opozishọn kee ya agbụ litoo ya. Anyị wee na-ajụ gị sị ọ bụ ịgba ndị opozishọn mgba ka Tinubu ji wee bata n'ọkwa ọchịchị? Ọ bụ ịkụ ọkpọ ka Tinubu ji wee bata? Tyson Fury nọ ya, Anthony Joshua nọ ya. Kedu ihe ị nwere ikwu gbasara nke a? Ya bụrụ na ị nwere ọsịsa nọrọ ebe ahụ, eme na ngagharị gbalịa zibatara anyị ozi na WhatsApp anyị nakwa na Facebook anyị lọghachi ebelebe egbukwu n'elu ebelebe agagharịkwala agagharị. Hello, Deme. Happy baby, how far now? I dey vex for you.
ekwule ya na ịhụrụ mgba dị n'etiti ya na ndị opposition na ọ ga-agbakata ya ruo na njedebe. Amami na ghọta oge na-adịghị anya oge erelizi pawa ya. Gịnị ka ị nwere ikwu gbasara ya bụ ajụjụ anyị jụrụ gị n'ụtụtụ a? Onyeisiala Bola Tinubu ọ batara n'ọkwa ọchịchị onyeisiala Naịjirịa ịgba mgba? Ya bụrụ na ị nwere ọsịsa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20,022 0911 20,022 maọbụkwa 0707 454 1014 0707 454 1014 maọbụ gị zibatara anyị ozi na WhatsApp anyị maọbụ na Facebook anyị. Bọọlachi Uche nwa grama dị ka nka m. Brodoyo. Bọọlachi. Yes, Brodoyo nwafọ Obowa. I'm calling from Mechanic Village, George. Ndewo. Ọ bịara ịgba mgba site na mgbe emere ya handover ya na ọdị asị oyi sọsidi don nke awụ aka mgba kemgbe o bidoro gbasara Naijiria. Nke abụọ bụ ịla ndị opposition ya na ụlọ azụ na-epushu ụmụ nga ya ha na-emekpa ndị opposition ahụ. Lee n'ihe o mere fụgbara tụrụ ike. Lee n'ihe o mere the whole masses in Nigeria. Agụrụ yara ndị ya. So ihe ọ bịara wụ mgba and ọ ga-ahụkwa n'isi ya Brodoyo nwafọ Obowo. Ọ dị egwu ka ọ dị anya ahụ n'ozi gị na ụtụtụ a na Facebook anyị. Chijioke Onyenwe ọsọ uche na Clara ụtụtụ ọma ọ na-agọrọ anyị ọfụ ụbọchị ọma. Ndewo. Ọsọ Uchenna na onye isi ala onwezi ihe ọzọ ọ ga-enye ndị Naịjirịa na ihe kasị mkpa ugbu a wụ ndị opposition na ya gbaa arụkwaghịm tupu ya adị late na ejisi ike n'ọrụ anyị na-arụ isi ụmụ ọfọcha ụmụ dibịa na-ekiri anyị. Ya gazie. Bọọlachi dike dị ọra mma. Ezigbote ọyị. Ya gazie. Atọlugo ka eke mere. Adị m mma. Ndewo. Biko Uche, this man wụ nna ikwu a kwuru okwu Said Abubakar shi Sokoto Sultan. Ọ sị maka ndị Fulani na mbọ ha na-agba na onwe ndị ka ewu ndị ọma n'etiti kama ndị ka ọ ka amụcha dị mma bụ ndị mere nsogbu si na-ada. Ya mere anyị chere ime ka ọ mata data otu mkpịsị aka rụta mmanụ ya ezi ibe ya ahụ. Yarị mbọ niile ọ na-agba n'onwe ka asị Sultan ya kpọọ ha mitin niile so onye ọbụla mara data ihe echi ya n'aka ya sepụga onwe ya. Ọhịa m chirekwa datụman abịakwanụ n'okwu nke onye isi ala anyị kwuru biko ihe anyị na-arịọ ya ebe anyị makwa data onwe ndị okenye nwere ọkpụkpọ ike ha siri ike ya were ike ndị ha ji buso ga enweghị nchekwa agha ji abụso ga enweghị electricity agha nwere ike abụso ga họnga agha n'ihi na ndị Naijiria ahụrụ ha ka etara biachi maka opposition ahụ na-ekwu okwu ya ọnwụghị ebe ahụ ebe problem anyị nọ ike ahụ fụrọla ya n'ahụ ya tige na ndị mgbe ọchịchị ka nọ na akụrụla ọnụ anyị ga-amazi ma uju ji ga n'ubi na kegeke n'ọba ya gaziere ya were ike ndị ejije n'ọrụrị mma. Ndewo. Ya gazie. Ike agụla. Joy Chinwendụ Nancy ọsọ ụtụtụ ọma bọbọ nkịtị na Clara Iwa Amanda isi egbu ọma zibata ozi gosi Tinubu enwezie ni agenda for Nigeria. Ọkwa ị na-aghọta ihe mere o ji nọrọ ebe ahụ ọsị ọtọn ya. Ike gboro Daddy Josi Ọgbakọ ọsị onye isi ala ikwu na ọ ga-ebusokọta ndị opposition agha ruo na njedebe ebe ọ na-anaghịkwa na-ebuso enweghị nchekwa ihe isi ike na ọdịda ego na naira na-ada ahịa na ya hapụ ndị opposition lekwasị anya n'ọchịchị. Ọ na-aga ọrụ m ọfọma dịka ngaji ego ụlọ ikpe tata mana ọsọ ọ na-atụ anya na ọ ga-ahụ m n'ụlọ mkpọrọ. Ọ gaghị erere gị Daddy Joe. Aga m emeri nwoke ihi agba tata. Bọọlachi. Ụtụtụ ọma Uchenna Clever Godwin Ọnụaha. Otu a. Nwaada Clara Ada Zion ndewo ụtụtụ ọma. Ụtụtụ ọma nwoke ọma. Uchechukwu esi m ugwu tawa na-akpọ. Okay. Ihe m chọrọ ikwu maka onye isi ala anyị na-ekwu na o ji ikikere maka ndị opposition. Na-achọ ịgwa na onye isi ala si ya biko na ọwụhụ opposition bụ ihe Naijiria rịaga ugbu a. Ya lelu ndị a na-egbuchiche ya wụrọdụ ụmụazị egbuchara na Kaduna steeti. Ya lelu anya lebata ụmụ ihe ụmụ ogbugbu a na-egbu na onye isi ike ọwụhụ opposition bụ ihe chere Naijiria aka mgba.
ya chekwa n'echiche ndị nọkwanye ya gburugburu tikwere ya aka ka o chee echiche chebe ihe ọ ga-eme hapụkwanụ ndị opozishọn aka ka ha zuru ike. Ndewo ya gaziere gị nwoke ọma. Uche onye adịghị ya njọ, uche bụ akpa onye ọbụla nya nke ya. Ya gazie o ka anyị gaa n'ihu iwere ọkpụkpọ oku. Ị bọọla chi? Daddy Ebube. Clara nwanyị ọma na bọọla chi. Ị bọọla chi. Aha m bụ MC Chibueze Nwachire. Ndewo. Ugbo ha ji na-akpọ. Okay. Uche Nwagọrọ deburu ya ahụ. Ọ bụ onye isi ala. Onye isi ala mechara ọ gwechara pawa, ọ nwere strength. Oluso ndị pozishọn ọgụ. Ndị agba egbe na-emaghị arụ na kọntrị abụ Naijiria. Ya so ejikerela ịlụsọ pozishọn ọgụ. Ụda ahụ siri jikere ọgwụ otu ndị pozishọn ga-ejikere. Ejikerela emechara afọ agha adịghị a ga-atụ ya atụ, a ga-agwana ya agụ. Ụda ahụ siri tado jikere ya ga-ahụta aba greda ọkpada. Anyị ha ụgbọ okorobịa anyị ejikerela ya. Ndewo ya gaziere gị. Ike agwụla. Dr. Mrs. Mmole bara mamiyo. O teela. Ọ sị kedu ka anyị ga-esi akọwa onye ọ na-ahụ ahụ ịnọ n'ọkwa ọchịchị? Kedu ka anyị ga-esi akọwa nwanne onye ọ na-ahụ ahụ n'ahụ? N'ọnwa okwu anyị na-ekwu maka ya, ọkwa ị na-agwọta onye na-alụ ọgụ iji hụ na o nweta ọ gaghachiri ọzọ, ọ chịghara ọzọ. Na ụdịrị okwu dị otu ekwesị isi n'ọnụ onye isi ala wee mee gịnị pụta. Ama mme na-aghọta o wee na-ajụsị ọpụtara na ọwụ ihe o mere ka anyị nwa ga-ahụ wee si oke na o kwesịrị ka atụnyeghara ya ọzọ. Ọ sị this cause for serious concern. N'ọkwa n'ihe ihere na vootu anyị a ga-agụ ịhụrụ na nke ugbo a ga-agụrịrị ya. Ọkwa na-aghọta o wee bụrụ ya na ndị mmadụ ga-ekwukwanụ nnọọ onye ga-achị site na gịnị vootu ha. O wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ mgbaga n'ihu nwaanyị ọma were kwuo ozi. Si n'aka Prince Nat Ukegbu Prince Tochi Nat Ukegbu si Ọgbakọ. Ọ sị ụtụtụ ọma magburu onwe ya nye Uche na Clara. Ọ sị kemgbe a kwụrụ mmụọ ya ya gbara ha nga ọhụụ ugbu a na-enwebeghị ọchịchị ọbụla na-enweghị opozishọn na-eme ya ama ya aka n'ihu. Mana ọ wụ oke n'ọrụ dịrị onye ndu ahụ ịnụ ihe ndị opozishọn a ga-ekwu nwekwa n'ike correct ya mistakes ndị o mege ma mewọtara ọ dị mkpa ịma opozishọn wụ ụtọ ọchịchị imeta onye na-amaghị aka n'ihu ọ ga-eme gị sitie ọpụ nwanne. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlọta ịbịa nnọọ nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrịwa mba ifulu maka na akọrọla ha n'ahịrị chebiri ha na Clara n'oge na-adịghị anya agagharịkwala agagharị